na mana ga mata kina kwa mu na bi kwa video nchakwu nene ama video nchakwu nene na Father Nwebe gecha preach na ebube monso kwa wele Ebuka Obi wee mee gini wee mee closing ceremony nke tata no chede che for go na pulpit ebe ọ na-anọ eme preaching o just no lụkwa na ihu veranda ya wee mee ya ọ na-akwa ka mwa si wee nọrọ n'ilu ọrụ maọbụ ọ dị onye ọbụla ọsịsọ ọ na-akwa ka o si wee nọrọ n'ilu veranda ya mee mụ ọkwụ nọrọ n'ilu ọrụ mme because iwọchi ekịta ebe anụ ọ nọ ọlụ ọsị ka ebe ya nọ na background eji eme ọlụ important job one big celebrity na Nigeria so ọ bụ na ige ntị ya n'ebe akpọrọ ya afa but that's by the way so asị m ka m wetara unu this video kịta tupu na-achị akwa n'ilu ọrụ ma n'ebe nọ na-enene masị m ihe ọma ya emelụ nwoke mekwalụ nwaanyị ọ dịkwanụ mgbe ọzọ ndị Igbo mụrụ nze mụọ ọzọ ọ dịkwanụ the presence of priest. Now, nowadays, remember now compares the father and brother or the father and the evangelist. Even this. Even I'm on this. No matter the greatest joy to the greater number of people does not justify moral rectitude. Every priest represents an institution. Someone that represents Christ, how the Christ is. You cannot just come out from your mother's bed and you be the priest. What are you talking? You have to be subjected to rigorous academic exercise and scrutiny. In Japan, I did 200 apple. With serious academic, every priest represents an institution. You see, men of God, they are priests are very solid upstairs. If I am number one in this regalia, I put on one bumper. I put on one. So when you go, I got to go. That's why I'm Navago. Additional 15 years. Okay. Every priest has got 2 certificates. One of philosophy and theology. Yes. Okay. Let's talk about that Mbambili now. Priesthood is a collective brotherhood. And it's not something that you enter to actualize a personal ambition. It's not something you enter into for popularity to accumulate crowd to yourself. Yes, man. So, obuna the crowd among the priests. That means there will be no canon law. There will be no liturgy. There will be no regulation. The reason I want to allow canon on social media now Holy Father Pope Francis let every priest use his media platform to preach the gospel. That one is one. And this Pope Leo the 14th also encouraged through his predecessor, the intermerifica Pope, Pope Leo the 13th, when he did the intermerifica, the church's revision on the means of modern communication. So, even when I'm about the sacred priesthood, Erika, Nkuzi, Namakuzi in Lagos, so you know, for some of them are not called. So some of them, no mama, choro, kafa, za mama, father. That means trivializing the sacrament of the sacred holy orders. But the sacrament in case we hear communion, make baptism, make Hebrew, where the name Catholic, where make present church, where now a church get children the father guy now dustbin. Kembo and their father should stand up to what they believe in. Don't let anybody intimidate you. I come from a family, the Wokemodo family. Apart from being a priest, and they had a tia in a pa. Equal kind of guara. I am a mebugo. I am a boogie. You saw a happy, I remind. But it's him a guanya by Joe for Jiogo. One name did if I make it. So, Father, we're on code, but also when I bunke HDTA. And I'm very careful about priests. Never in your life
expose yourself to the negative word of a priest. That's why nkwupu okwu ọjọọ nweta onwe m bịachite lift ya, because oji mebi ihe oge mebi ihe karịrị that thing onye ha mere. Ọ bụrụ na maybe for instance onye ahụ mara fada ụla, fada wee were iwe kwuo okwu, ihe ji mebi oge emebi ihe karịrị ụla ahụ aghasị ọkwa maka so ụla. That's why every one of us is being warned. And when a bishop is proven that when father lay a curse on a particular people, that person is removed from that place immediately. It's not because the church knows the danger it is, because we are ordained to go and bless people and not to curse them, and to repeat the word of Christ. So priesthood is a divine call. Afugo m onye ndị nne na nna ha kwara kpọbata na seminary menenu menana mma zarịrị mama fada menenu enweghị any amount of money ha na-akwụrụ the boy ka or he can't stay. Nwekwa ndị a ga-achụcha ebe achụ ebe emete echi, the call will do what? Manifest. He said no one takes the honor upon himself. Hebrew 5:4 is a call, as in the case of Aaron. Can you ever sacred priesthood? The priesthood of the Old Testament, according to the tribe of Aaron and Levi, both site n'ọbara na amụrụ gị na agbụrụ ndị ụkọchukwu, nna gị bụ ụkọchukwu, mụọ gị bụrụ ụkọchukwu. But Christ came and became a priest in order of what? Melchizedek. Now, who is Melchizedek? Melchizedek in Genesis 14, verse 17 and following is the king of Salem, king of righteousness. Mgbe Abraham si n'agha bata from killing the kings that gang up against Lot, his brother, he fought, he rescued Lot and made away with all their booty. Abraham is not only a king, Abraham is also a warrior. Amen. Oya ka na agwa unu, father bụkwa a warrior. Ihe akwụkwọ egbe ndị eje ọgụ ịnọchi ụzọ mgbajasịa gị. So Abraham jere ọgụ merie, na-abata ọgụ wee zute onye ụkọchukwu a na-akpọ Melchizedek, buru ife niile o nwere ka eyi into 10 were ofu ụzọ wee nye Melchizedek. That is the origin of the sacred priesthood. Akwụkwọ nsọ wee kwuo in Hebrew 7 si na Melchizedek has no father, has no mother, has no genealogy. You see, he has no beginning, he has no end. He looks like the son of, he's eternal, like the son of God. So this priesthood of Melchizedek is the foundation of the priesthood of Christ. Ọbụrụ site na nne, ọbụrụ site na nna, na ọ bụ site n'ofu ụmụnna ka Jesu kpọkọtara site n'ọnwụ ya, making the nations under one kingdom, and mee ka anyị niile site na baptizim bụrụ ndị ụkọchukwu, ndị amụma na ndị eze. N'etiti ndị amụma na ndị eze anụ wee si na mba niile na agbụrụ niile na asụsụ niile gbara ụwa gburugburu wee ghọta. Ọ bụrụ ọzọ sọsọ ndị a ka e mere ala, n'etiti ha ka a na-esi akpọlite ndị anụnwa ga-eketa oke n'ịbụ ụkọchukwu nke Kristi in a special way we call the ministerial priesthood. A na-esi n'ọtụtụ agbụrụ, na Mbaise, na Ngwa, na ndị Wawa, na ndị Nnewi, na ndị Ọka, na ndị Abakaliki, na ndị Hausa, na ndị Yoruba. Ị na-esi na agbụrụ dị iche na family dị iche na-ama isi aka na-ahọrọ, so that ọ bụrụ na ichiri fada, ọbara gị echie fada. Mụnwa bụ onye ụmụ Nzere, bụ ụmụ Diji, ụmụ Ọhamụkpọ, enwe ebe si dọpụta m. So ọ bụrụ onye ọbụla nọ n'ụmụ Nzere, ụmụ Diji ga-echi fada, mana fada m chiri egosigo na ha na Chukwu ahọrọgokwa mmadụ site na agbụrụ ha. Onye abụ na a na-echi fada, the whole village come together. Mgbe si nchiri fada, ọ bụrụ sọsọ ma biri ha ma ndị niile ma ekele ndị be anyị achọfa fada eje everybody came together. Yes. Ma ndị ikwu nne m, ma ndị ọgọ mmụọ, ma ndị butere ufio, ma ndị butere ekwe, ma ndị butere ogene, onye ọbụla na-akụ, a na-enwe ọṅụ maka na ihe batara. Onye bụ na ụkpọ zuru ezu gbakọrọ aka goo moto m na-anya bunye m, maka na ọpụpụ na-apụ bụ na mbụ an ambassador of ndị kpọba anyị to anywhere I'm sent. Mgbe ndị na-atụ ego moto a, ọ bụghị ha nwa m n'afọ, mana with joy they are doing it. Ọ bụrụ no na ndị gboo hiwere this tradition ghọtara ihe omimi dị na ịbụ ụkọchukwu nke Kristi bụ
nke o kenyere anyị okenye site n'ịhụnanya o nwere n'ebe anyị nọ. Ọ bụrụ anyị agbafuru Ebuka Obi agbafuru n'obidoro ụka wee tụtụrụ nkụzi a. Ebuka Obi abụrụ obere mmadụ ya bụ okwu asị hapụ ya. We have to correct because people, he has influence. Na-arụ ka o kwuru nọ na nke bụ original na nke fadnfolocom na mgbe ha mụrụ ya etu a ka o si wee si n'afọ na-efuru vision na ọgụghị agụ na ọ bụ ndị enyi gụrụ agụ. Ọ na-amụ ọkụzi anyị ilezi anyị anya ịfụrọ kraụd anyị na-adọ. Ọ dịzie ka ife onye nwa kwuru ọ bụ eziokwu. Anyị echiri anyị ka anyị bịa dọwa kraụd. Jesu n'ọnwa ọ nwụrụ adọgo the crowd. Echiri anyị ka abịa gbaa odibo n'etiti ndị otu Kristi. Get it into your head. Stop comparing us with brother. Brother who business go na-eme. Ebuka Obi business go na-eme. Enweghị ihe ọ na-eme gbasara mmụọ nsọ. O nwere ike bụ na agụụ ife ndị ụkọchukwu zụnyere mgbe ọ na-eto mere ya piety ibi ndụ dị asọ kwubia ụfọdụ ụgbara taịm ego bịaziri ya si n'ihe na-eme pụọ kọwazie. Onye nọ na mmụọ nsọ agaghị ekwu ụdị okwu a. So learn it and take note of this correction. Maka ha na-anụ ụtọsị anyị na-ekpocha mara mara anyị mechie ọnụ asị ka ị na-atụ ndị ka ya ekwu okwu ka ha emechaa pụta ahụ. Mụ ha ka Chukwu si m buru ụzọ pụọ kwunu ihe bamọsọ kwuru onwe ihe unu chọrọ ịmụta. Ọ dị mma. Chukwu gọzie unu.